ndị be anyị ekele unu anyị ka nọkwa n'ihe mmemme anyị Good Morning Anambra nke a bụ ngalaba pụrụ iche nke anyị ji akọwa maka omenala na asụsụ Igbo nakwa ejiji na ife ndị ọzọ dị iche iche ndị Igbo na-eme maka na ụbọchị taa bụ ụbọchị pụrụ iche na ngalaba nke anyị nọ ndị anyị na ha nọ ndị nọnyegoro anyị kịta bụ ka mbido n'aka ekpe m Sir Anthony Mmadụ Abụrọchukwu Ugoji Ọkaigbo Mbem anyị na-asị gị nnọọ na ihe mmemme anyị. Ekene m unu ọra n'eze ekenekwe m unu. Onye ọzọkwa anyị na ya nọ bụ Reverend Dr. Fidelis Ọnwụdufo okenye anyị na-asị gị nnọọ sa. Ọ dị mma. Tambụta. Ọ dị mma. Tutu anyị na-aga n'iru n'ime ikwu ihe ndị anyị ga-ekwu ka anyị magode ka ndị mmadụ si na-anabata asụsụ Igbo ma ndị mmadụ na-asụkwa ma ha anaghị asụ ka anyị ga-nata ozi ndị mmadụ na ngalaba dịgasị iche iche. Asị na nkwuo mma asị na mgbe ụfọdụ ọ bụrụ ihe ha na-eleta na onyonyo TV na-eme ha ji adịghị akụziri ụmụ ha asụsụ Igbo dịka ụfọdụ chọrọ ka ụmụ ha dịka ndị ọcha, ụfọdụ achọkwa ka ụmụ ha na-eme ka omume ndị ọcha. So ụmụ ya ndị a gasị bụ ihe na-eme mgbe ụfọdụ ọ dịka nne na nna ọdị akụziri ụmụaka asụsụ Igbo. Mmachi na-amaghị ama ya bụ o nwere ihe ịgụkọtala akwụkwọ ka ilovuo asụsụ bụ unu. Ọ dị mma agụcha anya bụ akwụkwọ Chineke arụ kọwalụ mee ka ụmụ anyị malụ asụsụ anyị adịghị ama ama. Nne na nna ọbụla akụziri nwa ha asụsụ Igbo mara na nne na nna aha ebubu mgbe ọ ma Igbo asụ. Ụfọdụ n'ime ha na-ebu n'uche na ịkụziri ụmụ ha asụsụ Igbo na ọ ime ụmụ ha ka ha ghara ịmụta Bekee. Ọtụtụ nne na nna na-amụ nwa ọkwa na skuul dị iche iche na skuul dị iche iche ada akụzi Igbo ọ sị na ịkụzi Igbo ha ihe jikụzi ụmụnne ụmụ anyị dị iche iche ụmụ anyị anaghị dị iche iche. So nwere ka a ga-esi mụta les aga n'ụlọ akwụkwọ ebe a na-akụzi Igbo. Ihe kpatalụ na some parents ejila akụzi ụmụfa asụsụ Igbo na ụfọdụ n'ime fachi na ịkụziri ife asụsụ oyibo ga-emefa ka ha wee ghọta oyibo karịa. Ife m na-ekwu bụ Igbo be anyị amaka. Ụfọdụ ndị nna na ndị nne achọrọ emugosi ụmụ ha akwụkwọ bikos a na-ekwu ka anyị na-eyuzu asụsụ anyị mana oge ọbụla ha atọ na sụkịrị ọ ya mere na nwatakịrị ya amụtara ya. Ha jizi akụzi ụmụazị asụsụ Igbo bụ na ị gaghị eji asụsụ Igbo wee sụọrụ mba ọzọ like ndị Kalaba ị ga-eji oyibo wee gbapụ ị gaghị eji asụsụ Igbo wee gbapụ Yoruba ị gaghị eji asụsụ Igbo wee gbapụ. So anyị chọrọ ka ụmụazị anyị na-asụ mba ọzọ ọ ya maka ka ejizi akụziri ofe Igbo. Ọ dị mma. Anyị nwekwana nsogbu n'ala Igbo maka na ife anyị fụrụ ebe a gosi na nnukwu nsogbu dị. Reverend Father ka anyị sigodo n'akụkụ gị wee bido kedu ebe anyị si wee daa ya ebe anyị si wee daa ya ebe anyị si daa anyị dụghị amaka maka na a na-ebu ụzọ gbuo n'igbeguru tupu igbo n'ọmụ ibu ụzọ gbuo n'ọmụ aka anyị niile ga-abụ ogwu ebe anyị si wee dị ya maka ọ na-awa akpa wee jee nta a na-akpa wee jee nta egbu anụ amara afịa
ebe anyị si wee dị eteka ọ site n'ọdọ kacha wee ghasa na agha anyị mgbe eji ejesịrị agha nata obodo ọbụla jere agha nnata ife na-efunarị ahụ nne na-akụ dị iche iche antazi ha a na-achọ ọnwa anyị achọ n'ebe niile kama na ọ na-abụ onye a na-azọ onwe na anyị na-agwakọ oyibo na igbo abụgolo ọya ọ na-aya nwoke na-aya nwaanyị mana nchekwube dị ọ na-abụ ọ dị matụ ya na-aga nchekwube ka anyị nọgodo n'ọnụ ọkaigbo mbe kedu ebe anyị si wee daa ya ndị be anyị si na anụtọrịa nwaanyị amụtọrịa nwa eri ndị be anyị nụtọrịwa nwaanyị ka anyị ji wee mụtọrịwa nwa asụsụ igbo wee gbanwee ọ bụrụ sọ na ejela agha na ndị be anyị jezi na mba kwuru mba na-anụ nwaanyị ibe onye igbo jee nụwa onye Cameroon ọ bịa mụọ nwa asụsụ Cameroon ka ọ ya na-asụrụ ya nna a na-asụrụ ya igbo ma o nwee ike mana ọ nne na-azụ nwa ya na ebe ihe na-eme igbo ibe dịka nsikwu ọ ya chọba akpakwuru danda anyị eji wee gwọ ya na ibe dị ya na-eme igbo dị egwu ndị na-abịa ma sụọ igbo anwa sụọ onye ọfụma ọ bụ nwaanyị anwa anyị na-anụtọrọ iwu nsogbu anyị a sị na ndị ya anakabasị ana onye igbo ya na onye igbo abụrụ jee n'onye awụsa ka ọcha anyị abụrụ owu iwe niile anyị na-eme dị iche iche ọ dị mma ọkaigbo mgbe m daalụ ka anyị kwugene okwu maka ejiji anyị Reverend Fada ịwụ Reverend Fada ihe eji mara Reverend Fada bụ ndị na-eyi uwe mwụda dị ọcha ka ezi ka isi wee tinyezi nke a na ya kedu ihe kpata o ji dị etu a ọ omenala ndị Igbo ma nke ikpu n'isi ma kụpe iji n'aka ma nke ịnya n'olu ọ na-aba isi awọ chọọ okenye ọfụhọ ọcha nwata ọ na-abụkwa n'afọ nwoke n'ubi ayọ nwaanyị ji ihe m ji kwuo okwu ndị a bụ na anyị na-atụ anya dịka onye ụkọchukwu mbụ onwe nke eji mmala anyị dịka otu isi wee kwu mana ndị gom anya ọ bụrụ na ndị Igbo chọzi iyi ejiji ha ma nwoke ma nwaanyị ejiji so n'ihe na-akwanyere mmadụ ugwu kwuo ebe isi kwuo onye ebo ndị Igbo si nọ na-abụ okokporo kwuere onwe ya ugwu ajụọ ya ese ụmụaka mana ifụzi ya okenye okpuru okpu nke a solu anyị amaghị dị iche na ndị dị na-eto eto mgbe ndị anya n'anya fụ na ihe agamigo ka nye aka nọ na-abụ nchi baa ọfịa onye esi ebe wee mama ya enwudie ncherezie ka ndị nkịtị na-echighị echichi yie ya fekweghị eyi mgbe sị ka nwere wee gbasaba ozi ọma afọ ifụzi ya ka anyị yie n'elu nke a ịfụ na enwe m omenala na-abụ mbido aka ebu m ozi ọma Jesu Kristi n'aka nri bụrụ ozi ọma omenala Igbo n'aka ekpe ọnyanwa bụ ihe a ọhacha nke Igbo zuru oke nke a bụ nke bịara abịa ndị Igbo sịrị na mkpi na bụ mpi wee bịa ụwa mkpi bụ mpi wee bịa ụwa mana afọ ọnụ bịara abịa mana ka anyị jikere ọkaibe ị na-ekwu okwu maka ikpu okpu maọbụ iji ejije ịma na mgbe anyị na-etasị na enwere dịka nke okpu nke a ọkaibe ekpu o nwere ndị na-ekpu enwe ndị aghara ekpu nke ikpu o nwere ndị ga-ekpu nwekwa nke ndị echichi na-ekpu na nke dị iche iche ọkaibe ka ịkọwakenela anyị maka na ọtụtụ ndị mmadụ amarọ na o nwere nke nna m na-ekpu mgbe anwa ọ sịghị na onye nna ya nọọzi na-ekpu ka ịkọwakene ka ị na-akọwa ya gwasikwa anyị otu isi wee dịrị etu edita omenala ndị ga-adịle ndị a sị na nkụ dị na mba na-eghele mba nne ị na-efada anyị anya o gosi na fada nze ochilechi ọnya ka o ji kpuru red n'isi ị na-anya onye nọ na-ajụ anyị ajụjụ ebu na okpu red n'isi okpu a na-egosi ndị chilechi n'obodo ọzọ ka ọ bụ tinyela akụkụ o ji n'aka ị na-eme anya ele nsi kwụlụba ime mgbuwe onye Igbo zuru ezu na onye Igbo okpu ibu n'isi m ọwụrụ ụfọdụ na-akpụ ya okpu agbala okpu a bụ okpu dịla onye ọwụna bụ onye Igbo oge anyị mere afọ Igbo efune
anyị ejiri okpu red maka red abụrụ mmadụ niile ya ekpu ya, mana anyị ji okpu a mkpụ n'isi wee na-asị ka afọ Igbo ghara ifu, nke gosi na ikolobịa ya ekpu okpu a, nze ga-ekpu okpu a, nna ga-ekpu okpu a. ịwụrụ ala onye Igbo ọkpụrụ na ana okpu a dịle gị ikpu. Ọnya ka nji kpuri ya ma ichiri echichi o ma ichiri echichi o, ejiji ọnwụ na iyi eji dịka onye Igbo tụkwasị okpu a n'isi ọ ga-adị mma. mana ime eji akwa ndị ọcha jin a na-akpọ jeans wee gbu ya ọ na-adaba. mana ọnwụ na iyili ashaoke agbada nke ndị a na-akpọzi kaftan ị ga-ekpu ya. ele ndị ha bụ ele nri na-adị nke eyi ha o ije Aguleri eze Aguleri ma ọ bụ onye chile echichi na Aguleri o yiche akwa ọzọ ya ọma nke ọmụma. anyị ka na-ajụ sị nke a ikele otu a ekike ndị Igbo nya akwa kịta ọ bụ ekike ndị Igbo, ekike onye nri maka na agbọ dike nkefie ha ịhụ na iyi akwa ndị Igbo mana ikezie nke a ọwụla agbọ dike eji eje ma ọgụ, eji eje ma agha, eji eje ma okeshọn. ọ dị mma okeshọn mmemme ọ dị mma maka mmemme anyị kwu ka anyị gakene n'egwu. Reverend Father afụkwa ọdụ enyi bụ kedu ife ọpụta, kedu ife eji ya eme, ịgba anyị ife eji ya eme imetụkere na anyị ka anyị fụ. Ha dị mma ka m mgbakwunye n'obere ihe n'ihu na-ekwu gbasara okpu maka na ndị Igbo si nọ na-abụ okenye nọdụ n'ebe a na-efie ndị akala ogori otighị ọnụ efieli eti n'ime ebe ahụ. okpu ọkọwa nke ọ kọwata ya ọfụma o dere onye ọbụla a na-akpọkwa ya nze agụwa ihe onye kpọrọ ichi ọzọ bido na-ekpu ya ama na nze bido ga-ego nze agụwa gị ọkwụcha ọ banyezie n'ọzọ nke mbụ okpuru obi nke ya ọzọ nke mbụ ọzọnye ogbuzie efi okpu ogbu efi nke a mkpu n'isi kịta o chizuzie ya ọ bụghị eriri ụkwụ gbuo mkpa alọ ịma na oluwe n'ebe ọ dị. Hello? Ụtụtụ ọma. Kedu afa gị ka ebe isi akpọ? No. Okay. Oh, there, Mel. Ezira. Ụmụ na-eme na-atọkasị n'arụ maka o nwere ihe na-anya n'ahụ n'ebe ndị Igbo anyị nọ. Akpọrọ m ndị anyị latara n'ofu ya biko ka ha na-akụziri ụmụaka Igbo. Nwere ụdị ka a ga-asị na ihe ejiwe na-asụ Igbo a ka ọ ga-arụ onye kata asị ya ezi na ụmụaka na-adụkwa n'Igbo. Nwere ọ na-emebi ihe anyị ihe. O kwesịrị ka nwatakịrị a na-akụziri ụmụaka Igbo ọ ga-ahụkwa n'onwe okpuchiwe egwu ya ọhịa. Ofu asụsụ awere ibe ochi ịhụdụ mkpa na anyị ga na-akụzi ụmụaka anyị Igbo dịka nwa ụmụ nwaanyị nọ na sekọndịrị skuul. Mgbe ahụ ọgwụ tolitere onye kụziri oyibo mana ngwa ngwa ọ gụrụ akwụkwọ na-aga n'ihu ọ na-asụ n'oyibo dịka ya chọ na ọ bido na nwata soro ya. Onye nwatakịrị na-anya agụ izi asụ ebe ga-asụ oyibo n'oge eru. Ọ dị mma Sylvester anyị ekele gị daalụ sinne o daalụ ngwa Reverend Father biko fọrọ anyị ọcha. Okay, mba kiriba na ọdụ enyi. Okay, mana ọ dị ka ojipụ ọdụ enyi nke anyị ga-ebu ụzọ ọdụ enyi ka o bu ụzọ maka na anyị enwe ozi oge. Ndị na-enene anyị ọwa ọdụ enyi ka a chọrọ ka afọ ọrụ anyị na
Onye ka ị na-eme fada ị ga-akọwara anyị mgbe eji afụ nke a mba ya kọgodo anyị ife mana tutu na aka onye na-agba anyị ka onye na-agba anyị hello oke nwere ya nọ kedu ife gwa anyị kịta na ndị Igbo si na ada akọwa amụ akọwa ihe mụsị ahụ isi ihe nna mụ na amụ abụ ada akọwa amụ akọwa enwere mgbe eji ekwu okwu ndị Igbo ụmụ inu ndị Igbo sịrị na iko ka ofeke ji aṅụ nkwụ na mpi atụ ihe echiri echi na mgbe ọbụla ị nụrụ ọdụ enyi a ma na nze apụta okwu ha na ma nọ ndị nze maka na ofeke ada ebu ụzọ ọgụ ọ dị mma ọka Igbo mbem ma nọ na anyị mbem ka anyị ma na anyị nọzi Igbo bụ Igbo na lụọ ụlọ Igbo Anambra na lụọ ụlọ ka anyị sụrụ asụsụ Igbo be anyị ka anyị kụzirelu ụmụ anyị ibe n'Igbo onye ọbụla asụba Igbo Igbo niile onye ahịra nwanne ya nwanela onwe onye ụlọ dụrụ olu niile gaa n'ala ndị Igbo ka anyị na-alụ ụlọ onye aghara nwanne ya onye aghara nwanne ya Igbo niile ofu asụsụ Igbo dị n'iche n'iche mana akwa mkpara ọbụla onwe ụmụ Igbo ka anyị na-alụ ụlọ ma anyị ka edozi obodo ka ọ dị mma maka na nkụ dị na mmadụ eghele mgbe onye ọbụla sụwa gwaziere anyị ndị na-ege anyị ntị ndị na-afọ anyị ọ dị mkpa ọ dị na ha ga na-eme asụsụ Igbo na nkenke oge nchịkọta okwu anyị niile bụ na nwaafọ Igbo ga na-anụ Igbo ka nke mbụ ọ ga na-asụ Igbo ka nke abụọ ọ ga na-ede Igbo ka nke ịtọ ọ ga na-agụ Igbo agụ ka nke ịnọ ọ ga na-eme Igbo ka nke ise ka anyị nụrụ onye adịkwa anyị aga n'aka hello kedu kedu afa gị ka ebe isi akpọ Chukwudị si ebe akpọ ọka ngwa nnọọ gbatuo TV gị ngwa kwuo ise asụsụ Igbo dị mma bịa ọ dị mma daalụ ọka Igbo ngwa chịkọtara anyị okwu na nke oge o nwere ibe ọzọ na-agwa ndị Igbo be anyị ka anyị welunu asụsụ Igbo na omenala Igbo na ibe ọbụla bụ ibe ndị Igbo na-eme ka anyị dosie na ya ike Igbo na-eme ndị be anyị ibele o nwere owu mmemme anyị jere wee luo ka anyị maa mbem mee omenala Igbo onye na-ebe asị mba na achọrọ Igbo n'ọnụ oyibo mana oyibo Igbo ka a na-eme ọ bụrụ na ndị be anyị ji aka ba na-emebi ibe iluo na ana Yoruba ba na-eme ibe n'asụsụ Yoruba ka ba ya eji na-eme ya ije n'ugwu Hausa ba na-eme ibe dịka mmemme ma ọ bụ ejije ba ga na-eme ya n'asụsụ daalụ Chineke nke a bụ Sir Anthony Mmadụ Abụrọchukwu Ugoji ọkaigbo mbem anyị na-asị gị daalụ Reverend Father Fidelis Ọnwụdufo okenye anyị na-asị gị daalụ maka ibe niile mere anyị na ụbọchị taa ndị na-anyị nene anyị na-asị unu daalụ ije ke nketa na rịta ime ndị fancha ibe anyị nụ onye ọkpọ ọgọ ya mkpọkọrọ onye ọkpọ ọgba ya daalụ na anyị kere mmadụ niile ndị nyere aka
ndị ji chịkọrọ aka ọnụ wee mee ka ihe mmemme nke taa wee tọọ ụtọ ọwa pụrụ iche ka anyị mere etu a na-aga ka emesịa anyị sonyere na ya echi Dejen.